onye gbule nwanne ya n'ihi na nwanne ya Chukwu jiri jaa nwoke na nwaanyị mma. Onye ọbụla mụrụ na ndụ obi anakwara ndị nwunye mma. Oyibo anakwa agwa anyị love your neighbor as you love yourself. Ya ụmụ mmadụ ibe gị n'anya ka ị siri hụ. Ndị be anyị daalụ nụ. Anyị eburu bata n'ụbọchị tata. Ha egbukwu inu Igbo anyị dịka anyị kwuru unu na nkwa. N'ihi na Igbo, inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu n'ala Igbo. Na-atụfughị mgbe aha m bụ Mmafọje, ọmarịcha nwaanyị Igbo. Anyị ga-akọwa inu a tata ka o wee doo onye ọbụla anya. Inu anyị ji maka ya wee bịa bụ agwa ntị ma anụghị, na-egbube isi ya na ntị esoro kee ihe okwu a pụtara. Ọ dịghị mgbe a ga-eje chapụ naanị ntị, ọ ga-egbupụ isi ya na ntị ya eso. Gịnị ka a na-ekwu okwu ya? Ọ bụ ụmụ anyị ndị ntorobịa, ụmụ agbọghọbịa anyị mụrụ tata. Ka ekunu si ebi ndụ, ka ekunu si eje ije, ka ekunu si ekwu okwu. Kedu ihe unu na-ekiri n'ihe onyonyo mba efere ụwa? Ọ bụ ihe ga-eme gị ka ị na-akpa agwa, chefuo ezinụlọ gị, chefuo agbụrụ isi na ya wee pụta, chefuo mkpụrụ nne na nna gị kụnyere gị n'ime. Ị na-eme ọmụbụ nke ọmụbụ nke ọzọ, ọmụbụ nke ọzọ. Mara na ihe ọbụla mmadụ mere nwere ụgwọ ọrụ si ya. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa tata, ị mere nke ọma mma sogo, ime nke ọjọọ njọ sogo. Mana inu a na-atụkarị aka na nwa na-eme ihe ọjọọ, onye na-eme ihe ọjọọ, echekwana na ọ ga-adị free ma ọ bụrụ ndị bekee, na ọ ga-ananarị ya eme chachachachachachachasị asa agbachaa egwu ọ na-anụukwu, ọ gbachaa egwu ọ na-anụukwu. Mgbe ahụ ị na-eme ya, ị ga-eche na nwa dị ihe ya eme, ị ga-eche na ụzọ m na-aga bụ ezigbo ụzọ. Mana eleghị anya n'ikpeazụ, mgbe ihe gị ọjọọ ga-esi n'ime ya pụta, onwekwa onye ga-anọ nso wee nyere gị aka wee taa afụfụ ahụ. Dịka ihe atụ, nwa agbọghọ ọbụla na-egeghị nne na nna ya ntị wee na-epiegharị opipụ na nke onye opiegharịa, opipụ na nke onye opiegharịa. Bifo mara ihe na-eme, ọtụtụ ime obute ọyaba obube omebe. Ịmụ na anwa nne gị na nna gị si gị nọdụ ana. Mgbe a ka ị ga-echeta wee nọrọ ana, mgbe a ka ị ga-echeta bata ụlọ. N'ihi gịnị? Itekere gị nsị. N'ihi gịnị? Ịnyakara gị ọnya oju ọ dọrọ gị ihe eke lụrụ adọrọ gị ofu ebe. Mgbe ahụ icheta okwu nne na nna gị, ọ bụrụkwa na mma. N'ihi na mgbe a na-agwa gị okwu ka ị gee ntị, ị geghị ya. Mgbe ihe ọjọọ ga-esi n'ime ya pụta, ọkwa naanị gị ga-ata afụfụ ya. Ị bụrụ nwa ikorobịa, nne na nna ga-asị gị gaa akwụkwọ, gaa skuulu, gaa mụọ ọrụ, gaa gbaa bọyị, ka ekwenị nke ị ga-eme hapụ m aka. Onwe nke ị chọrọ ime, ị ga-abọyị nata, ije mụọ ọrụ, ekwu onye na-amụgosi gị ihe ọrụ. Ije ụlọ akwụkwọ, ị gaghị ege ntị, imere ihe ọzọ gaba. At the end of the day, nye onwe gị naanị 30 years, 35 years. Onwezi onye ga-adachi gị ego, onwezi onye ya egoro gị akwa. Ị na-agba mbọ ka ị chọọ ebe ị ga-ezi aka gị gote akwa. Mgbe ahụ ịfụ na imegoro ịnyaga onwe gị pọchi n'ihu. Gịnị ka anyị na-ekwu okwu ya? Onye ọbụla gee ntị, were ntị gị aha Chineke dachiri gị free were mee ihe, ka ọ ga-abụ mgbe ọ ga-abịa igbu isi, abịa ha n'igbu isi, ele anya na ntị ahụ ka dị mma na hapụ isi. Maka na ntị ga-agbu isi na isi ga-adị, mana ọ bụ na ntị ada anụ ihe, a ga-egbupụ n'iri isi ahụ. Ka ndị be anyị were inu na-agwa ụmụ ha ihe. Ebe a ka anyị akwụsị tata. Mbọsị nta ka anyị chọọ na owere nchi, onye nwere ntị ya nụrụ. Daalụnụ.